kwulugoto nwata nna ya ese echichi yi lụrụ ụlọ echichi yi lụrụ ụlọ echichi igwe satifiketi echichi lụrụ ụlọ ọbịa nwazi satifiketi kedu vaịsị yi ọganọkwa ya nwata nna ya ese otukwa ekele yi ụmụ nkanu niile nwata nna ya eze abatago ụmụ nnukwu niile onye na-ekwu abatago ilibe ego tu a obi na asọ m ụsọ nwata nna ya eze onwe ya sọgbu eyi nwata nna ya eze onwe ya sọgbu eyi ọchịla zụọ vice man dịka ọchịla zụọ onye nna ajụ esi nwata nna ya eze ọgwụ onye nna ajụ esi ọchịla zụọ n'ọbata achịla zụọ n'ọbata ọchịla isi kpọcha ego ọgwụ egusi achịla zụọ ọchịla zụọ gaje ezigbo mmadụ bụkwa nwanne ezigbo mmadụ n'ọgọ nwanne ọgbago okpukpe maka ihe amamụ achịla zụọ na-abịa nwata ebe ya eze amamụ na-abịa amamụ achịla zụọ na-abịa mgbe ọ gwada mmadụ onye ga-eme na ọchịla abịago ọchịla abịago ọchịla abịago ọchịla abịago ọchịla Dankorufi na-abịago eze mmụọ chipiristi nwata nna ya eze ọsị m n'ụlọ na-abịa ọsị m n'ụlọ na-abịa mekenunu ochendo eze mmụọ n'ịdị mma chigbologu meyo chigbologu mekene yo Dankorufi na-abịago meyo chigbologu mekene yi the chipristi na Kano chipristi na Ghana ọnụ mekene ye chief ochenda abịa go ọkwa chigbologu ọkwa chinedu yo Dankorufi chigbologu eze mmụọ chipristi chief ochendo Dankorufi chigbologu to chiwekene danko mayor Enugu mayor big brothers chief priest eze mmụọ ndị eji mara obodo ndị eji mara otu onye gara na Chineke amalugo onye amaguze tochukwu ekene yi okite Jizọs na amaguze nwanne m okite 2025 the latest okite digital okite ezi nwanne m n'ọya dị mma ezi nwanne m ọya dịlịghị mma ife sinachi wee na-adị mma osinachi adị mma okite digital okite ochukwu ekene yi ezi nwanne m n'iyi adị ezi nwanne m nwata bọọlụ nze nwanne m ega dile chief mekene yi ọnụ mekene yi ga-ene ndị obodo anyị mmụọ dị n'obodo meze abịago alụsị dị n'obodo tochukwu abịago anyị amaguze nwanwụ nanala ekene mmiri dị n'obodo tochukwu abịago n'ụlọ egegege Ochechendo. I believe you.
Go, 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 go.
Actually, what the lions are Simukene, you or Simukene. Sure. What the lions are here? Don't you go down? What do you say, man? When you're pastor, or what must someone, or what must someone, or why is somebody? What not to my lady? Yes, too much money.
is well with you. Engineer. Mama goes unu gadi munne mo unu gadi o. Ebusi na magani ro adi lunu ma. Wate togo na mani chimbe. Wate togo onya maguzi. Oma maguzi unu gadi. Oma maguzi unu gadi o. Yes, you want the praise. Amaguzi bobodese. Amaguzi bobodese. Amaguzi bobodese. Amaguzi bobodani o. Esi nwanne mụ na ya bụ nwanne Kenechukwu oko Kenechukwu okoko onye bọfụ abọfụ na Nkanu Kenechukwu ezi nwanne m ihe adị Kenechukwu onye bọfụ onye obodo onye bọfụ ọda Danko Rufin oyo keneyo Mayor ndị Nkanu nwata na yeze simu kpọbayi simu keneyo osimu keneyi nwata na yeze simu kenemeyo Ochendo Ogbuefi Ochendo Danko Rufin Ogbuefi Ochendo Danko Rufin Otegotubalanya yi nwata na yeze simuni na-abịa osimuni na-abịa matu negwu ncha Danko Rufin na-abịa Danko Rufin mbosi mbelobi ideje egwu ege etu egwu nwoke ma onye dị mma Chibologwu Chibologwu Danko Rufin onwe ka isi eliri m ego onwe ka isi eli ego inosi isi eli ego Mayor Enugu steeti Danko Rufin abịago Chibologwu na-ekwe Danko Rufin abịago Ezudo neno ọga Obolo Motors Ezudo mekene onye magu mekene agane mwako Ezudo ọga Asilazo mekene ndị solazo erika ndị melaga erika daga chukwudi imeli yifewo Ezudo na weja Ifomi melu anya ga-eji ekwu okwu yi Ifomi melu ụmụ yi na-ekwu okwu yi Ezudo na weja Asilazo mekene yi Ezudo na weja Ezudo mekene yi
ekele Chukwu ndị tụlas werika ekele Chukwu si mụ kene yi ekele Chukwu nwe bọfụ kele ezudi nwe squad ezudi ụmụ na-erika ezudi ụmụ na-erika anyị echebe weta anyị echebe na weta ezudi na weta kele ezudi na weta kele onye a na-ekwu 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 ezudo na weta bịa ndị mere kerika ọga ndị ọga ọga ndị ọga ọga ndị ọga ezudo na weta onye ma kelekele were ukwuru anyị otukwu kelekele were ukwuru anyị onye ma kelekele were ukwuru anyị ogogogo senior brother man senior brother pastor onye na-ekwu Alhaji senior brother senior brother bi nwa fada Alhaji nwanne m eleghị ma nwachi na-emelụ mekele yi ezigbo nwanne m onye amaghị ezi nwanne m ọya adịghị ma Tochukwu ekele yi n'ije ụwa mmadụ ga-eji aga ezi nwanne m ọya adịghị mma Tochukwu kelekele onye ọma kelekele Tochukwu kelekele were ukwuru ala Tochukwu kelekele ego ekele ego ego ekele ego aga ekele ego agalanya Tochukwu egwu agalanya onye ọma egwu agalanya Tochukwu egwu agalanya onye ọma egwu agalanya Tochukwu egwu agalanya Stamp power, ya na-eme doro anya abẹ́wọ̀n tó sì lọ́ọ́ jẹ́ tó. Ayé máa dé ní rí àti ní ọ̀gá àti wá ní. Ayé máa dé náà fún ma ní ẹ̀mọ́ fún ma. Jáì ti dẹ́ kẹlẹ́ ewé. Ọ̀gá kò ní bí sẹ́sì ẹ̀fọ́ ìgbó zumra mọ́. Lẹ́gbẹ́ ni ọjọ́ mẹ́ta tukú lẹ́gbẹ́ wọ́n kẹ́. Lẹ́gbẹ́ yẹ. Lẹ́gbẹ́ nínú wọ́n kẹ́. Boys to men. Jesus. And who is the perfume I will come for? Jesus boy in the building. So yeah. Jesus boy. I want to see your complimentary card. I want to see your complimentary card. Jesus. Chief Executive Officer. Chief Jesus boy. Jesus boy. Edition. On stage. I make a Johnson. Somebody's inside. But I'm not the Barachuku. Don't tell anybody. I work at my Virgin Maria Catholic.